Sembehi omega bịa Igbo ndị matara ha Kadị n'etiti ha Ha ga-ahụ onye ọjọọ dịka ụjọ ọnwụ na-atụ atụ guzo n'aka nri gị. Ọ na-atọpụzo ha ugbu a isi ala n'oche gị onye na-adị ike. Abụghị ndị nọgide nka bụ ịrapụ ịkpọta ha n'ịgakpọ ha. Oche nke site n'amara Jizọs sọrọ m ebe nzuzo n'oge ụbọchị ahụ wee ka m nụ olu mbụ ha gị ime ka egwu nke m dajụọ arịọ m ekwela nda. Achọta m n'etiti ndị nsọ mee obi ndị mpozi gada ihu iru ọma gị ahụ nkeji ahụ na-eto gị ime wee weghachi mkpọtụ